ga kwa na ntere ọgwụ ọjọ wa chicha kwata akpa tụjere ndị nwe ya agaga ichelu injinia Bruno Njo esemokwu nwanyị na dilo ya lo serere esemokwu nwanyị na dilo ya lo serere onye tilo n'onye tilo aka serere mgbagwo kpechiri anya gama serere nwakelo esemokwu nwanyị na dilo ya lo serere akọmbakwu nwanyị na dilo ya lo serere ọgụ nwanyị na di ya lo lalo serere onye tilo n'onye tilo aka serere nwakelo onye tilo onye tilo aka serere nwakelo odo akọmbakwu nwanyị na di ya kọrọ akọ serere alụmọgụ nwanyị na di ya lụlụ serere onye tilo n'onye tilo aka serere mgbanwe bechiri anya gama serere nwakelo ezi mma nwanne bụ ịhụ ya ahụ o mere gị anya nwa chanje ọkụrụ ka ekele esemokwu nwanyị na di lo ya lo serere akọmakwu nwanyị na di ya kọrọ serere ọgụ nwanyị na di ya lolo serere onye tilo n'onye tilo aka serere onye bole bụ onye agala aga serere mgbanwe bechiri anya gama serere nwakelo esemokwu nwanyị na di ya lolo serere akọmakwu nwanyị na di ya kọrọ serere ọbemikpe nwanyị na di ya kpere serere onye tilo n'onye tilo aka serere mgbagwo kpechiri anya gama serere nwakelo se nwanyị a jiri bụrụ ụlọ aka aga something biting dog bite bite ya na bukira na arụ ya bụ akejeje nyele ya esemokwu nwanyị na di ya lolo serere akọmakwu nwanyị na di ya kọrọ serere okwu nwanyị na di ya nwere nwe serere onye tilo n'onye tilo aka serere mgbanwe kpechiri anya gama serere nwakelo ọwala m ododo eshuka onye obumakpa n'ụzọ kpere ya na bido ugwe m ahụ esemokwu nwanyị na di ya lụlụ serere akọmakwu nwanyị na di ya kọrọ serere ọkụ nwanyị na di ya lụrụ alụ serere onye tilo n'onye tilo aka serere mgbanwe kpechiri anya gama serere nwakelo eshuka Chimdes Motos fọtụeji mekanik anụ n'ọwụla fekpekpa na mahụ maka obi oshi mgbohu nkọga esemokwu nwanyị na di ya lụlụ serere esemokwu nwanyị na di ya kụrụ serere onye tilo n'onye tilo aka serere onye belekpe onye bolekpo serere mgbanwe kpechiri anya gama serere nwakelo esemokwu nwanyị na di ya kọrọ serere akọmanụ nwanyị na di ya kọrọ serere ọgụ di na nwanyị ya lụrụ alụọ serere onye tilo n'onye tilo aka serere onye belekpe onye gelege o serere mgbanwe kpechiri anya gama serere nwakelo Genesiko
konyere Ochogoya. ikacho a esemokwu nwanyị na di ya lụrụ Selele. esemokwu nwanyị na di ya lụrụ Selele. onye tilo n'onye tilo aka Selele. mgbanwe kpechiri anya gama Selele wankelo. Selele wankelo. Imashaba na meyi nwa chi aka ndo maka ya se aka ndo on ba aka mandoku. Selele wankelo. esemokwu nwanyị na di ya lụrụ alụ Selele. ejimokwu nwanyị na di ya lụọ Selele. onye tilo n'onye tilo aka Selele. onye belebe onye belebo Selele wankelo. mgbanwe kpechiri anya gama Selele wankelo. etikwa m ose araga banana sakụkwa m ezi Blessed KC Music, our able marketer, Asakuba Mweze kelela. Kekpa maka lọlọ gị, Oluchi KC, osodi ya Emma, ya rịkwuranụ mma. Ochikere ụwa bịa gbara egwu nwa nwe egwu abịaruola. Ochikere ụwa bịa gere olu ma nwa nwe egwu akụwala. Ama mkpa njeme mmanụ n'olu ma nwa nwe egwu ekwuola. Ochikere ụwa bịa gere olu ma ndị nwe egwu ekwu mana ogologo ndụ ekele si n'ụyọ ekele si n'ụyọ ekele n'ụmụ Owere ekele n'ụmụ Owere ekele n'egbe ekwukwu ekele n'egbe ekwukwu ekele n'ụmụ Ibe Ochikere ụwa hụla Ochikere ụwa ogologo ndụ mo Good day, Obichiri. The day integrated enterprises. Adendelo ụwa bịa gbara egwu nwa nwe egwu abịaruola. Adendelo ụwa bịa gbara egwu akụkwa nwe eze abịaruola. Ama mgbaji eme na anụ n'olu ma ndị nwe egwu ekwumala. Ekele si n'ụyọ na anụ n'olu ma ndị nwe egwu ekwumala. Ogologo ndụ ekele si n'ụyọ ekele si n'ụyọ ekele si n'ụyọ ekele n'ala Owere ekele Alaba ekele la Port ekele Lagos ekele n'ụmụ Ibe Ampoto shikipa ya gipa ni ehu tragish. ande nu US Asakuba Mweze kelela nụ Ikulu Ibe nwanne dị numbers Asakuba Mweze kelelo Ochikere ụwa bịa gbara bụ nwa nwe egwu akụmala. Ama mkpanje eme na anụ n'olu ma ndị nwe egwu ebe mala. Ochikere ụwa na anụ n'olu ma nwa nwe egwu ebe mala. Ogologo ndụ ekele si n'ụyọ mo ekele si n'ụyọ ekele si n'ụyọ mo ekele n'ala Owere ekele n'ụmụ Ibe ekele n'ala Owere ekele n'ala Igbo ekele n'ụmụ Igbo ekele n'ala Igbo hụla ekele n'ala Igbo ekele m ụmụ Owere ekele si n'ụyọ mo ekele si n'ụyọ mo ogologo ndụ mo ma gọvanọ anyị Ọhakim Ọchinamata ya rịkwara gị mma chere gaa n'ihu Akuba Mweze ekelekwala ekele si n'ụyọ na anụ n'olu ma nwa nwe egwu ebeela ekele si n'ụyọ bịa gbara afọ na ndị nwe egwu ekwumala. Ama mkpaje eme na anụ n'olu ma ndị nwe egwu akụmala. Ama mkpanje eme na anụ n'olu ma ndị nwe egwu akụmala. Egologo ndụ ekele si n'ụyọ ekele si n'ụyọ mo ekele si n'ụyọ ekele si n'ụyọ mo ekele Ikulu Ibe ekele Ikulu Ibe mo ekele eze nwanyị hụla ekele eze mgbeko ekele eze nwanyị o ekele Ikulu Ibe mo ekele ndị mọgọ mo Ambi supermarket ya rịkwara gị mmenụ gbanala Owere nwafọ Anambra Chief Mike Ike. Mbana Bragwa no Patro. Sarege. Ego mwa bekee. o si na
Ochikere ụwa bịa gbara egwu anwenwe egwu agụmala ekele sinu yo na anụ n'olu ma ndị enwe ekwepuola ama mkpa njeme na anụ n'olu ma ndị enwe egwu agụmala ogologo ndị ekele sinu yo ekele sinu yo mo ekele na-alụ owere ekele na-eme puku ekele na-alụ ube ekele na-alụ ugo ekele m ube egbelu ekele ala owere Omega Chikezie ya rekwara gị mma Sakuba nweze ekelekwala Masarubo Nze du shike one of Masarubo Sakuba nweze ekelelo TOA Ojimma Mosudo Wafo ahara otulu ya rekwara gị mma Morocco Oshunite ya abo. ekele sinu yo na anụ n'olu ma ndị enwe ekwepuola ekele sinu yo na anụ n'olu ma ndị enwe egwu akụmala ama mkpa njeme na anụ n'olu ma nwa nwe ekwebela ekele na ala owere na anụ n'olu ma ndị enwe egwu ekwumala ogologo ndị ekele sinu yo ekele sinu yo ekele ma ala owere ekele ma ala owere ekele ma ala ugbo ekele ma ala ugbo Eju n'eze Wafọ ọwụbi n'ubi Sakuba ekelela gị ekwe maka nwaanyị gị nwaanyị bekee Ijekrije ala ole Engineer Kent Obran Nadi Shugana, member of Post Stop Social Organization of Jackson, Mississippi, USA branch. Wato, ai kasuwan kaji wallahi kudi ne, amma ina ce kaza dan gurgu ba sai da shi a kusa ko ba haka ba. Engineer Bruno le Kubula mafu Kuya Akoko kwaru le Akoko kwaru o Akoko kwaru ere yando akoko kwaru ere yando akoko kwaru o akoko kwaru le ere yando akoko kwaru o Mwanda kura mwane ya Mwanda kura mwane ya Mwanda kura mwane ya Mwanda kura mwane ya Dade vile Mwafu ebu owere Yare kura ke mwa Akoko kwaru le ere yando akoko kwaru o akoko kwaru le ere yando akoko kwaru Mwa nojo Mwa nojo Mwa nojo Mwa nojo Mbabu sejeri aja Sakuba nweze ekelela Ekelela monu mwa meke Akoko kwaru mebema Akoko kwaru le Abama akoko kwaru le Akoko kwaru ere yando akoko kwaru Mwanodo Mwanodo Oku mwande kura mwane ya Oku mwande kura mwane ya Lomandi morosko Akoko kwaru Sakuba mewere gume Ando meje jebero Nabi mwaka kemi Akoko kwaru Chifiguri anuwe Akoko kwaru akoko kwaru Abo mwese lukwani Akoko kwaru hula Mwambaka se lukwani yo Akoko kwaru akoko kwaru Sakuba pala akokoma Ande meja bose hula Ande meje kuke hula Akoko kwaru Akoko kwaru Samo kuwanemo. Onye meje chefa. Chief Law Matu
akpata ozuo ha Asakugba ekelela gị Oshishiela Menda but why Chief High but why Asakugba nweze ekelela gị ịgba nwa afọ n'oyi ọkụkọ kwarule ndị meje eje mbe hụla lekpala onye meje akụ ọkọ bịala Injinia Bruno Nwandele ọkụkọ kwarụda ere ya ndụ ọkụkọ kwaruo ere ya ọkụ nwanne gwara nwanne ya ere ya ọkụ nwanne gwara nwanna ya nlọba dị moro kụrụ aka ọkụkọ kwarule ọkụkọ kwaruo ndị meje eje mbe hụla akọmla m mgbe ewu nwamo akọmla m ebu ụwa mo akọmla m ebe oshirere ihe hụrụ bandị ebuga bụrụ nọ nwanne le ọkụkọ kwari hụla ndị meje eje mba bịamala ndị meje ekpuke hụla ọkụkọ kwarụ ICO group of company yarịkwara gị mma Mecca Villa Ndekoloche nwa ya mụrụ nwa agbakpa nke nwa gị gabelani agbakpa nke nwa gị galịgbanị ndị meje eje mbe hụla Bruno nwoke ome hụla ọkụkọ kwarụ kere ya ndụ ọkụkọ kwarụ ọkụkọ kwarụ ọkụkọ kwarụ ndekoloche nwa ya mụrụ nwa ọkụkọ kwarụ ndekoloche nwa ya mụrụ nwa ọkụkọ kwarụ Kuba nweze apalila m mafumo afu mejeru waye ewu mejeje bone ma o nde mana banala mgama nde mana pale gumo nde mana shire megama de bala shoko ko kwaruda ere yando ko kwaru ere yando ko kwaru wewe nyojo ndapati ngano tiri yare kurage mmele as Bosco pakishinga mani Dede Marcel Obu Secretary to Education Board Jorinzi Sales Manager Toyota Nigeria Limited Baba Dudu Nwafa Keze Ejinwoke Jereji Charlie Obinna alias Charlie Chineke Ụwa Chineke kere akpọgbuola onwe ya anya ndị nọ n'ụwa dụmakwa nna m ụjọ ụwa maka ka anyị biri ime ya ụwa Chineke amaka mma ụwa Chineke akpọgbu onwe ya ụfọdụ ekwu ihe a na-egbu nwanne ha ụfọdụ ekwu ihe ga-egbu nwanna ha Chineke kere ụwa kpụrụ ya ụgwọ emechaa gị ikpeazụ n'ọrụ ụgwọ gị uwe kwe mmehie lawere nwezele ebe jeje mbe hụla talemigba ka kemo ọbata ozu ọha bịama eje kpuke hụla ndambeji otu bịama nwadị lida na hụla debiri nwabara eje mbe hụla ebili nwabara ntisi chairman bịama uwe kwe mmehie lọlọ anya nne lọlọ Chisokwule lọlọ Chisokọbara Sekugba nweze akụmala ndemeje eje mba akụmala uwe kwenu mmehie Charles Konga Nwafọmbiri ọkọ nwanyị ye ọkọ nwekole ọkọ nwa na para oshigbo gị bịakpara ngaji gị bịakpala shanya mụọla uwe kwe mmehie Bruno nwa mama mo Injinia Bruno nwa mama uwe kwenu mmehie andagumewe andavumakumala ebumejeru webemala ebumejeru wakumala ebumejeru webemala uwe kwenu BC Communication Bonus Onyebuo
ada garuba ada ụwa maka ka anyị biri ime ya ụwa maka ka anyị biri ime ya ụwa Chineke akpọgbu onwe ya ụwa Chineke amaka mma o anya ndị na-ele ụwa adụmụla m ụjọ omume ụmụ mma na adụmụla m ụjọ Chineke kere ụwa kwụrụ ya ụgwọ emecha ọka ikpeazụ na arụ ụgwọ gị uwe kwe mme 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 ọkọ nwa nye ọkọ nwa kole uwe kwe mme uwe kwe mme uwe kwe mme uwe kwe mme sakuba nwa ezele uwe kwe mme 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 Barnabas Chief Erimagwagwu NNPC nwanne m Fela onye guy Chief Morocco Optobiewa n'Ọbọlụ Tankramia ụwa maka ka anyị biri ime ya ụwa maka ka anyị biri ime ya ụwa Chineke amaka mma o ụwa Chineke akpọgbuola m anya ndị nlele ụwa adụmụla m ụjọ omume ụmụ mma na adụmụla m ụjọ Chineke kere owe kwụrụ ya ụgwọ ụfọdụ akwa ihe a na-egbu nwanne ha ụfọdụ akwa ihe a na-egbu nwanna ha Chineke kere owe kwụrụ ya ụgwọ Alaba Bongo Osi Kenneth Manos Oyaro Shima Ogo nwani ye Ogo nweko biama Ogo nwani ye Ogo nweko paro shiboge na baranga gege bia bala shanya mo panna uwe kwemme uwe kwemme uwe kwemme uwe kwemme anda dalo we hola owere nuzi je yoma uwe kwemme je jembe hola uwe kwemme ja kwa fobiama uwe kwemme uwe kwemme akuba ngweze hola uwe kwemme akuba ngweze kumala uwe kwemme anda meshima na kumala uwe kwemme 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 Oprocha Machimereze Yare Pragema Deden Regina Oprocha Wanyame Elehe na ba odu no ko no fuja ni kunanda Ogo nwanya paro shiboge bia pagara ngaji ge bia pala shanya mola chuwe kwemme uwe kwemme uwe kwemme uwe kwemme nuno nwanne me uwe kwemme alo wera no lije nde beje jemba yoma uwe kwemme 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 agadaga duro ne masuwa